Ugabanam Wakutali kwa nobudum Gidi gwa ekwe atumu laki wojoro ya Ndibanyi emezina makazubika wiwede gwa kokwa vyana bino Mare emezina makazubika wiwede gwa kokwa vyana bino Azubika wana tu kudaka kwa ndibanyi egejideni wakunaka Idume nzedigwa imoe mozuda Abyo kwa tigelo Idume ndibose munanja wandewa Aku kweziko endewa aku Gidi kwa iwe kuna maru ebikana Nyakaja bobi twabo kwa dagwanem Yo bitwa ku wozi madam bosindali mekoto nu mele mo ma Okwa dagu nebo ko wilem na Yilem na wanda we moji madam vai Gidi gwa njezu te mo borai Mata honu makenegi ametwa nu chana Mata wati mada ametwa siveli na mpume wajara Mata kele mutu no soke mwandem Ugabana mwajara ya Wobute lusole neji dalandu hai Womesili gota transforma adalandu hai No song obabulu meti ni kala nambara Ogo lusoi meti ni kele ndi mbani Obute wulungire ja kwa we kele ndi vai Yagwe ugabana mwe mojima ndi vai ne kwani ngwe Narodi kota di ma owo ma wanem What is that? Mojima ndi vai engineer dalo Avoid what person watching a quack one and babu, I got him polody. Cousin of the con never, I record a cordial and you may or the cordial in one on a number I want to do. Did you go? You are going to man where he can. What look I Timon can I do Kelmo? That one more when Waba little good on your song. The doctor Giddy one young Webu money. You have many Tamamila corner. You may as a good teligo Gumaka, Odi Badrillian. Giddy one, you have a mamma, you have a man, where would you? That was General one, I have a monarchy. General 110 months of a monarchy. You say, Kalamu is 2 months of Andu. General Netic, Yagu can't get chickens or Obolusu to Obolungo Naka.
Mama, one no civil water, I put to gamble one and even giddy one, you have ma. What work I get him, Mom, body cabana song. One day, Konya, I get was him only 20,000 when I one year. One day, Konya, Jika, one and only 20,000 young one. Usiba woman was your no, yeah. Udo one who turn and I know the way. You know, when you blew one of our and I want now go more mosey at Tono Tramos, and have more room, whatever ever dark. Giddy, one, you will America. That one number, you go and sack away, no. What one know we fair? You go and sack away. Yagwa is one more tower. Yakumo Ribo, the cabana song. Ida, Udagala, Italo. Udagala, one more to no coative. Italon them wall alone or no banam. Headily me, Odago Dupuless in no banam. And you know, it's a Udagala, one never alone or lazy. You do me one alliance on no coative and the wife. Yakwa and you may one man wouldn't go. That's what your body betting one jar at Nata, even a Kumara. Wow, it's a man, no, yeah. Similar what's him at Adika. What jar and I wouldn't move my words. Oh, Bulu, I got to a jumper, a banana. Latin Kage, what I got to a jumper, Coluna. Latin Kage, what I got to a jumper, Coluna. Giddy one, a banana man, I go to you won't know Erika. You don't about the kind of whom you name me, you can. You know, never thought him. Have you called him? That you tell my over. Like one day ticket, and by not a million, can you tell my over? Good morning, what you're no, Udogu and the vine. As I could say, you go, Gumakanaka, what is Julian? I met Joseph now one that one the vine. Met one who turn out. You just then don't toss them, Ugabana Molono, no. The banjo, Yaga doesn't know where. Apale, kind of pussy. You have number, the number can be. What work I get, man? What about the betting? What do you? Nathan, no. 21 number, one and a can buy. Yeah, it can run a German number. I got to get an arm ego. Never mind any cabulos in Woody. Yet to came out. We back on. You back on the home was the man and running where. You have been a Erika. What work I get, man? Then no call one bullet. You man. Then I went on. You have been it, Mamma Conyo.
You ain't we my question what join by. Says you when more join. I have a long you gonna me. Who turn down one of me chi. Tana one number, tana one number chi. Who turn down one number to civil nothing. Why would that go cockle? Imagine Magazubi can't come. Why would that go cockle? Imagine Magazubi can't come. Mavia. You do know a calabuan, lawyer, a calabuan one night or two dinner kind. Yes, so they were turned out. No, eh. You make more body carbon trouble. Giddy ball. What you go to about and by no? What you go to about and by none? You man. The man. What did I want and right? No. Yeah, what did I want emoji? Giddy work. What did you catch on my word? No bonus, you are many that Mamma Corner. What's your Mara Mazina can we would go cover Usumade. I will to like you what them over in that room. Giddy go. You have Erika, Otipo, Bodina Mo. What that doesn't do, but then you quote Johnny. You man, what you blew one way and yet have ya. I could tell you go, I can hold you down. Egwu na nwoke no chudelo nye moji ma no Egwu na me wa erika wana no so azem odozi lo obi wa mo ba onye etezi no ko ogwu alo no wozem na da wa kutani kwa wozem na da wa kutani kwa no ba Giri gwang iwen na me Eba kaneti Yakwa neka tu basili woji Iyo netu no to basili anime Mojara to na moba Idube mojara eto fano budai Yadna mogu to baba makolo Yakwa jelizwa baba makolo Daloni. Egwu na mmembo. Wọ́n ká yẹ ti egwu nna lọ ìwà tó wọ́n jọra ọ̀yà. Nọ́ọ̀jẹ̀. Yẹ́gẹ̀ nna lọ ìwà tó. Ina nurabo no nya magode watu. Daba kemu no ndabo no na sato abambo. Yaku ebelende ben. Konya magode watu luka no. Kwa ndiba anyanya. Odogwu na loe watu ngoji. Kaiwani tugo. Gidi gwa iwe nu na man, iwe nu na memo na kirebe. Utena ngoji madan bai. Ya utena wana bejo sibeli nodi. Iwe we ma kwanze ni bai. Iwe wanda mecha ka tu kara kandu rukaza. Dano kono wambolu ndemo dano wanemo. Eba kaneti Egwu na ma erikana. Madu kejeje yabu yanyi ma wanda me inatago. Idume
Yeah, you know one man. Man, hey man. Nobody but to Ngwogwo. What I did now attack him more. Nobody but to Ngwogwo. Do man, to the one number, any man who's in the Giddy one, no, he cabulazi. Where can I yes. Do man, everyone, you can't get over the car. You won't get my over Munandi immigration na ikwele n'aka n'ezi mbọsị nọ na bọda maka isi dada ndị immigration watiri m obere ihe n'ezi ya ka m ji nata wee kpụsara azụ isi m gidigidi gbo ndị nna m mmanwụ ka anyị na-eme ya kwuo bishọp ọkọgwa ji agwa emozuda Bishop Okogwa Jagwe Mojumara. Jagwe ike tu Anthony Wojoro. Ike tu wati mada namba de kanwa. Ametu sibere Wojoro and Ngwogwo. Sibari one name can to walk and Rukaza could to the man. Giddy one, you have been a man, a recon, more than a more than Negro. Baba, you said, wanted a papa. When you really want to Level 10 money, you are my mom. You can never one more about today. I can only want you go and see motor no. One day we fell. Never walk a motor can walk a jam ballet. One day we fell. I want one day no good motor until I call the quietness. I want them. You could let you on a more about water. The buyer, oh, I could be no got a very good. One day, she can go on about it. Abonati late. Habona, no, figures to 10 no song. And Quaban came move and the buyer. Jet one never in the way, ever in the world, the way, mom. Papa and what go depend on so. In a good bed, was Papa and what go right. Depend on San. Do me a galley mojo. No, what's over Guaban in upon a batica or the man. You gonna man, you don't know Mount Kind man. Did you go? Not the one as now. Oh, Tabo Morata. You reach a one lane. Let one to what the one no haircut. We can walk a camera. Why going to try that Dennis? Not the Tabo Morata. What will look organic? I want to carry. Did you get it one? Number Mount Kind man. Matching civilian water. Have you come one day when you gender? Have you come one day when you there? No, you can't only see police. What the book of Gutaji also. On that I come balacon. You do not yet I come balacon. You were in the war. Education now more terrible. Onyaja kambala anamo. Onyaja kolo wana udemo. Hai na braba nudaje waka bama namo. Yegwu ametu awliwa waguleri wawubule ni wo ni bai. Gidi gbo. Nwanne je ku bonanza na libobo. Nwanne je ku bonanza na libobo. Agbogidi wojoro ya wubule ni wo. Mbasimo ban meme oborai na meme inule
Egwu na-emota dị mma. Elulubelube nwoke ịlatụbe m ube dị n'elu osi. Egwu na-emota dị mma. Ike tu osi agbalagbala ọnwụ gbule. Idume ike tu osi agbalagbala ọnwụ gbule. Idume kwadi ka ike na nwatụ esi polisi. Idume udeze nde bilon nwanne m ana. Idume wabugata n'ịgala mmangbute ewu ojii. Idume anyị na-akwụrụ ebe Sunday agba ọgwụ. Idume agba ọgwụ nwanne m ọnwụ. Anyị ebu ọgwụ jee ibe echu ka anyị achụkwo ndị be anyị. Gidigidi gigbo mụ na mụ mmanwụ ka anyị na-eme. Osibeli n'oji ije kenye echedo agbọna tileti ndị gbogbo ha. Ajikwu dị na mmanwụ otu ikpokpo bụ mmanwụ. Ndị be anyị abụjele nyakodo na-azị n'abịa. Gidigidi ngwo oluo ka ndị ama mmụọ abụghị na-ekwe mụ ọbalịtị mmanwụ gbatara egwu. Egwu na-eme ọkọ koko odigbo ọgwụ ebe. Nwaze ebe nwanne m ọgwụ ịba nwa ọbalịtị. Nke ọ dị igwe niile eje n'ụzọ eti ikpuru kọ daza lọnụ ya. Gidigidi gwọ. Gwagwo na-eme ọkọ koko ejika esesi ọnwụ gbule niwo. Onye ji akọlọ nwa na nwude ọnwụ gbule ịtọ na-akwa ya. Iwe ndị wee mụọba. Anyị na-abụrụ ebe ni. Osi agbalagbala nwejọrọ ọrịa. Alaji okobe ụbara na nwanne m. Onye ji aka mbala ọnwụ anyị na-eme otu ikpokpo dị na mmanwụ. Mmadụ oke eji eje onye ọmaka ilefu na mmụọ ijọ mmụọ abụghị nwanne kwo onye m ụlọ ọba dalụ ọlụ gidigidi gwo mmadụ oke eji eje onye kweli nwa ugwu anyị nọ na mmanwụ tie mmanwụ ewu na okwu adịrị ya. Mmanwụ tie mmanwụ okwu adịrị. Mmadụ ịvajo nwanne Chibụzọ agbọ ọnwụ ya chiwado mmadụ ịvaja. Ndodo na-etirebe ọnụ. Gidigidi gwuo iwe n'enu mere kwuo. Kwati mmadụ adalụ ọlụ. Nwanne m ọgwụ ma nnọọ nwanne lọ ya dịka nnọọ. Owo ma cheze wada ngwojo. Ijọ mụ. Kene bishọpụ ọkọkwe oimojo. Mụnne m erika. Ọbụ ọkpịsị amara bụ ma ọ bụ agụba dịrị ọkọ. Anyị so nwere atọ egwu. Bishọpụ na mgboji. Ha bịara m pọtụ n'oge unu mere m ọfụma. Ruben ni nwa ajọ n'oko eti igbulewu anya nwanne ya n'aka. Idume iwe sịrị mụ na ndị imigretọ bụ isi dada. Ugwendele Osibeli nwejọrọ ya. Iwe njinata nwe gbusala isi bụ na ndị imigretọ ntiri m obere iwe n'ezi. Ya nwere ụka iwe anyị nwapa ya ọsụmantọ n'ezi. Patkadi onye mụrụ Igbo ka ero na bere lulu ngwongwo egwu. Gidigidi gwo. Ndị na-abụ mmanwụ ka anyị na-eme. Gidigidi gwo. Ndị na-abụ mmanwụ ka anyị na-eme. Wado Igbo kwatu.
Odibo cheche. One odibo kwati. Odibo chejo. One odibo kwati. Odibo chejo. What's it done? Namena. Yagundibo netribo. Bishop Okowajawo. I'm going to die. I'm the Bishop Okowajawo. Oh, never to die. I'm the Ibudu, I know it. Ibika. Why you there for Ngwogwo? Ajubiko nama. Yeah. Taku body kabana twaku. Awane ko jele. Idume. Lenu suwatu wanagada. Lenu suwana mete. Mbase manu de na wata kele mo. Ebe buota ni tudu watu agada wanda zeblo naked. Yeah, chedwa bonati leti. No. Gidi wo. Wo bonu na munde. Ntonda na. Iwa una manu erika. Moba na mona balmegu. Egwu wanebu bi top kokwa jagu. Osibel wati mada iwe menegi. Mata wanu tana. Metwazem na ngoji. Osibel wati mada adwai. Yati gaye bu otobala namni na kolu no. Egwu agwa tu na kwanya inu le. Metwazem na ndawe modunda. Nibanyo iwe meri tamila konya nemlumo Ngwogwo. Dibadu ko dalun.